Sa warrior jiri nke ahụ na-ekene anyị ehihie ọma na-asị anyị nwanne m nwaanyị nwanne m nwoke Igbo ndị ọma niile nọ na mpaghara Lagos. Ihe awụ nganga Igbo ka nsigodo unu biko eweniwe biko iwe gị dị nnọọ ka o ji ohi ama m na ka anyị si bata n'ihe omume nke taa abịa nwee ihe dịka ọ chọrọ igbochi ihe anyị na-eme taa ma n'ịmagonu anyị sụrụ gede onwe ihe na-eme ihe ọbụla ga-eme anyị asị ya taa gbafu ebe a so garara here si ebe a nọ pụọ this place. Nganga Igbo radio show ihe na-ege ntị na Hot 93.3 FM ka anyị nọ na-ewetara gị ihe ụta na-enye gị obi aṅụrị taa wo ka ha ga-akpọ taa wo the 10th day ụbọchị 10 n'ọnwa 9 n'afọ 2020 and onye na-anụ onye awụ nwada Ego Okoro mana ị na-akpọ m Ego Bekee dịka alaba m nke ewo ka aka m ji na-asị gị ke ka taa dị ke ka ime ebe ị nọ ọkwa udo na-achị ebe ị nọ and ịma ka anyị na-eme ya n'ọkwa ya ịmago ị na-abịa na nzukọ a mgbe niile ịmago ka anyị si eme ya ma bịa kelegodo gị si gị sa cha kwenu cha kwenu kwezuenu ngwa kuru mmiri nwụrụ a na-amasị gị buru oche gị ihe m na-adị eche na-eche buru iwu ọkụ 1 o'clock otu elekere buru oche gị kpọọ onye ọbụla sị ya nneka ka ihe na-eche bute oche gị isi ya Nnamdị bịa na orugo ga-erugo nganga Igbo erugo ka anyị ga-gere na nganga Igbo maka ebe a wụ ihe niile gbasa anyị ka a na-akpa maka ya ọ anyị nwe nke awụ nke anyị ka ụmụafọ nke nwafọ Igbo si gị ka m bịagodi ka m gaa nwụrụ mmiri maka anyị si emene ya na ọkwa ya nwụrụ mmiri ncha ezi azụ ma bịa gwa gị ihe nọ n'ọkụ na-ekpo kitikiti ngwacha gị ihe nọ n'ọkụ na-ekpo kitikiti anyị abazie n'isiokwu anyị taa mana chetakwa maka ọtụtụ oge ama m ọ na-awụ na ị na ha echeta ka ọ gịnị chetakwa na ọgwụ ihe na-eme na mpaghara ebe ị nọ maka iwe onye nke m mụ awụ onye nke gị ọ ga-amasị m ka ị gwa m ihe ọ bụ na ọwụ na shọpụ gị ọwụrụ ebe ibi maka onwe ebe m nọ na a na-akwatu ụlọ ndị mmadụ left and right ebute katapila bịa kụchisi ụlọ ndị mmadụ gbusie ya riri a na-enyekwa ha compensation amanụ m mana ọ na-eme n'ime Lagos anya ụlọ mmadụ ga-atago afụfụ na-edo ego na-edo 1 kobo 2 kobo abịa sị na mba nọ sanwo bebi amakwa m ka anyị na-eme osokwa mana sị ka nwụrụgodu mmiri nchi ezi azụ anyị akpazi ihe nọ n'ọkụ na-ekpo kiti na-eme gịnị asụkwa pụtụ Ego Bekee na-abịa nganga Igbo nsị gị hitgodo ego first shakara gị ga-adị nnọọ different otu isi aga ije ga-adịgodo nnọọ different ịnụgodo nlu Ego Bekee ka ị ga-esi aga ije ga-adịgodo nnọọ iche ọ dịgodo different mmadụ chọọ ikwu gị isi hold it there ị ma na ihe m na-ege ugbu a wụ nganga Igbo radio show anụ onye na-ekwu okwu uwe Ego Bekee ị bịa nnọọ chọ mba no disturb me don't you touch me emena m aka emetụna m aka ọ ihe ga-eme no oringo ịnọ that mood mbanụ onye ọbụla agwala gị anything onye ọbụla ọtawa ise ya ngide chere ka ngwa gị nọ n'ọkụ na-ekpo kitikiti na-asụ pụtụ na-asị na eme ebe ahụ Ego Bekee fugo m ikwubekwa maka m sị gị ka m gwa gị ụmụ ihe gbasara gị nọ n'ọkụ na-ekpo kitikiti ka anyị negodo anya na nke nọ n'ime Vanguard ọ sị na ọgbakọ Igbo mba ụwa niile apụtago si iwe na-ewe m iwe na-ewe m iwe na-ewe m iwe na-ewe m iwe dị ọkụ iwe na-ewe m na gịnị meziri ka ihe ndị a na-ewere iwe ka ihe na-ewezighị iwe ihe na-enweghị iwe wụ na apụtara n'Ọgọst 23
baa n'Enugu gbuwa ụmụ Igbo left and right. Ngwa take it a na-atụ ha ka ọwụ nri ka ọwụ okpogo ka ọwụ ego ka a na-enyezi ha na-egbusi ha pom ke ndị na-egbu ha ọkwa ndị iyi uniform ma ọwụ ndị bekee, ndị a ga-akpọ ndị eke, ndị a ga-akpọ ndị uwe ojii, ndị kwesị ka a na-eche ndị a na-egbu ha otu ọbụla o si sọ ha. O mezie ndị ọgbakọ Igbo mba ụwa niile apụtasị iwe na-ewe anyị dịkwa ọkụ, and iwe anyị ji bịa wụ onye ọbụla nwe ihe ọma maka ka esi gbuo ndị Igbo anyị n'Enugu steeti. Ngwa pụtawanụ, ọwụrụ vidiyo ka ị nwe weta ya, ọwụrụ pictures ka ị nwe weta ya, ihe ọbụla ị nwe anyị nwee ike iji lụọ ọga ruo na njedebe. Anyị chọrọ ka iwepụta ya maka enough isi gịnị isi enough. Ọ dịgo nnọọ enough. Anyị achọghọzi egbumegbu a ka esi egbu ndị be anyị. Ya nke a ka m ji na-asị gị, onwe ihe ịma maka egbumegbu a, biko wepụta ya ka e wee nwee gịnị mee nchọpụta. Ọwụ ndị bekee akpọ nke ahụ investigation, ka achọpụta ihe merenụ eji gbuwe ụmụ Igbo taa ebe ahụ. Kekwana ihe ọzọ nọkwa n'ọkụ na-ekpo kitikiti na-asụ pụtụpụtụ na-asụ na-eme ebe a wụ na apụta gosi federal gọọmenti ọ dị ka unu chọrọ ịwọlarị anyị. Awụwa adịgo ka o si dị, onwe ka o si dị. Ihe ọnụ na-ekwu maka subsidi mere nke a mere nke ọzọ, ewepụrụ ego etinyere ego pụta na 2015 kwecha anyị nkwa si na unu ga-eme nke a mee nke ọzọ maka fuel. Ke ihe na-emezinu unu ga-apụta na public of igwe mmadụ bubu ndị a na-achọ itinye gị aka n'anya. Ị ga-apụta maka ha sigo bubu bebi pụta n'ọgbọ ka ị bịa gwa anyị ihe niile na-eme maka subsidi maka ikwughe ya otu ahụ asịgokwa na awọ abago n'ime ya, na ọ dị ka a na-awọgharị anyị ndị NLC, ndị NUTC, ndị magono ha niile apụtago si ma agwa gị ndị gọọmenti etiti a na-awọgharị anyị o wee juka ha n'ọnụ maka ka ha si kwe anyị nkwa mgbe ha chọrọ ịba n'ọkwa. Ọwụ ihe anyị na-afụ asị gị na subsidi mere nke a na-enwe na-ewepụ ego na a na-eme, mana ihe na-anya ọfụma ego fuel nwa dịka orike ugbu a. So pụtanụ n'ọgbọ bubu bịa ka ime ihe ififere ka ị bịa fichie onwe gị fekwe ma na-ewu my sweetheart. Agaghị m achọ onye ọbụla ịpụta wụọ gị aka n'ala biko. Ụmụ ihe ndị awụ ihe nọ n'ọkụ eme gịnị asụ pụtụpụtụ. Ngwa Lagos steeti sikwa na ha chọrọ na ndị ga-aba akwụkwọ wụ ndị nọ last semester ka ọ gịnị ka a ga-akpọ ya n'asụsụ bekee. Nọ ndị ahụ ndị ga-abata jewe ezi ụlọ akwụkwọ site ugbu a. Ihe ndị Lagos steeti iwu onye nọ na Lagos, ewu nwa afọ Igbo nọ na Lagos nwekwa ka isi eje akwụkwọ n'ebe a ma anọ ihe a kwuru. So ịkwadowe onwe gị ọwụna nọ final year kwadowe onwe gị na asigo na ndị nọ n'akwụkwọ mahadum ga-emezi gịnị, ha ga-abịa malite akwụkwọ. Si gị detugo nọmba anyị makwa akara ekwentị anyị, detugo ya maka gị nwa ji ya eji ijigo ya, ma ejibe ya detuo ya maka ihe anyị ga-akpa taa. Magonu oge niile m bịara na nzukọ anya nganga Igbo Radio Show, anọ m agbalị iwetere gị ihe ga-enye gị obi ụtọ, ihe gbasakwa gị mana ọ ga-enye gị obi ụtọ. Nke taa adịghị iche, nke taa o sokwa n'ihe anyị na-eme. Maazị m na ya ga-ekwugodu maka ihe a first anọgo eche ka m kpọbata ya n'ọkwa makwa ka m kpọbata ya n'ọgbọ. Mana tupu m abịa tupe ihe anyị na-ekwu maka ya taa makwa n'isiokwu anyị taa, ịma na mma aṅụrụ mmiri ọkwa ya ịmagonu ọbahụrụ na m na-agwa gị ka m bịa. Iwu nwanne m, iwuru nwa afọ Igbo, iwu nwanne m, ị na-ege m ntị, iwu nwanne m, ị na-abịa na anale ị na-abata na nganga Igbo Radio Show n'anya agwa gị iwu nwanne m, iwu ezigbo alaba m, iwu onye nke m. Ya ihe niile m na-eme ebe a wụọ maka gị
metiri gị cha nwanne m kwenu alabamo kekata dị ngwasị m gị na m jee ṅụrụ mmiri a anyị ga-ewe Oriental Brothers nke ahụ nwanne m nwanne awụ enyi ọbara ọwụrụ mbekasị blood is thicker than water ịmagọnụ ngwanụ sị gị ka m gwa gị ihe anyị nọ na-ekwu maka ya taa ka m bidogodo taa ịnụrụ ihe anyị na-ekwu ihe m kwuru n'ihe ụmụ ihe nọ n'ọkụ na-ekpo kitikiti na ndị nọ n'Igbo ya ọgbakọ ụmụ Igbo ụwa niile apụtago si onye ọbụla ọnwa ihe ọma maka ka esi baa n'Enugu steeti gbuwa ụmụada ụmụ okoro maazị lọlọ ya nwafọ Igbo ngwapụtanụ ọwụ vidio ka iji wete ya ọwụrụ pictures nke ọgwụ na iji ịma nọ ihe bụ ịma ebe a na-alụ court ụlọ ikpe asị gị evidence to prove iwete ya sị nee ya look at it here ngwanụ nke ahụ dị ụtọ ahụ mana Igbo erika and ịbata n'ime Igbo anyị nwere omenala nke a ka mma na-ekwu ekwusighị ike omenala and omenala anyị nwanne ejikwa ya egwuregwu ọkwa ịghọta otu n'ime omenala ahụ ka m chọrọ ka anyị kpaa maka ya taa gee nke anyị chọrọ ịkpa maka ya taa nke a wụ ihe gbasa na mmadụ nwụrụ na mba nwafọ Igbo nwụrụ na mba apụta n'ala Igbo asị gị nwafọ Igbo nwụọ n'ala mba dododo na onweghị ihe ga-eme ka elie onye ahụ na mba n'ọwụ iwu na ya ebulari ozu ahụ ebe nna ya tupu eme gịnị tupu elie onye ahụ nsị ka anyị n'ezi ihe anya jụzie onwe anyị ajụjụ ka ihe mere o ji do otu ahụ ọ ya ka m chọrọ ịjụ bụ maazị akpọgo m ya mana mma akpọghachi ya ọzọ maka ọ dị ka onwe ebe ọ nọ ugbu a ohere dị mụ na ya kpaa maka ya onye tukwu anyị ọwụ ndị bekee asị insight tinye anyị just na line ụmụ ihe anyị nwere ike kwesị ka anyị maa maka ihe ma o ji do otu ahụ ma m enwetakwanụ ya gị nwa na-ege m ntị wụkwa onye ga-amakwa ihe anyị na-akpa maka ya maka ịwụ nwafọ Igbo ị gaa na-asị m na ịma omenala Igbo so achọ m ka m jụọ gị anyị amago already na ọ dị na nsọ n'ala Igbo nwafọ Igbo nwụọ na mba asị gị onwe ihe ga-eme ka elie onye ahụ ozu ahụ na mba mana ife anyị na ihe awụ Lagos ka ọ wụ ya mmakpọ onwe m Lagos Igbo makwanụ Igbo Lagosian mba anadị m sure gị nwa ga-akwa akpọ onwe gị ụtọ ahụ wherever you go home is home ka ọ wụta ka esi asụ bekee ahụ ọ na ya nụ so mana ịbata n'ime Lagos a ịkara amago na ụfọdụ mgbe makwa na ụfọdụ oge mmadụ nwee ike nwụọ na Lagos esite n'ofu ihe baa n'ihe ọzọ asị gị na agaghị ebulu ozu onye ahụ laa na ebe nna ya gaa lie ya ke m ji na-ajụ gị onwego onye magoro nwụrụ na Lagos makwanụ na mba ọzọ ebula ozu onye ahụ ka ihe mere o ji do otu ahụ ọ ihe mmasị gị tinye ọnụ n'ime ya gaa kpọọ na 08182 426591 okay ị nọ na-akpọ m kpọkwa ọzọ na 08182426591 ihe anyị na-ekwu okwu maka ya taa wụ ofu n'ime omenala dị n'ala Igbo nke a na-asị nwafọ Igbo nwụọ na mba in fact don't you try it don't wile ozu onye ahụ ebe nna ya tupu elie ya ihe ọma na-ekele Chinenye ọkwa ya mba ha aha wadi Igbo Nneọma
I like him kisi kpogoda aha gị first. In fact, igosiri nwa afọ Ada Igbo Nneọma. Nne ya dịrị gị nnọọ na mma. Oh, ife o. Ada Igbo Nneọma. Oh. Ka ebe isi akpọ. Nna akpọ nno side VI kita na bọtụ ndị side Tega. Ngwado VI ka ị na-abi. Ngwa Ada Igbo Nneọma sị gị tinye ọnụ n'ihe anyị na-ekwu maka ya. Tupu gị etinyegodo ọnụ ka m jụ gị ka ihe na-eme n'ebe ị nọ na VI. Ụzọ kpọchiri akpọchi, ọ na-aga nwayọọ nwayọọ. Ụzọ akpọchiri akpọchi makwa na m nụrụ na ụnyaahụ na onwe onye hapụrụ ebe ọ na-alụ ọrụ na elekere 12 mana o ji 2 ka 3 o'clock wee rute n'ụlọ. O rukwe na 4 ọ laghachikwa ebe ọ na-arụ ọrụ. Nne ụzọ nke kpọchiri akpọchi ọ dị bad. Ama ihe anyị ga-eme ọwụsị na a ga-arụ anyị ihe na-efe n'elu nnọọ ga-akpa anyị ka ebe ọbụla na-aga ọdụrụ anyị. Ọkwa ya. Nke ahụ dị mma. Ngwa nne tinye ọnụ n'ihe anyị na-ekwu. Ị na-ajọrịdo ma anyị nwere onye ọbụla nwụgo na mba. Eliri na mba. Nwa afọ Igbo. Enwego m ofu nwanne m tam nwụrụ anwụ. Elie na mba. Mana ihe mere jikwara elie na mba bụ na mmiri riri ya. Nke ahụ dịkwa. Ndị ebe ha sị na anaghị ebu ozu onye mmiri riri wee pụọ ebe a naghị eliri ya n'akụkụ mmiri ebe ahụ. Ọtụ ndị be nna m sịrị anaghị eme ya mere ndị be ya anaghị eli ya na mba. Na ihe ọbụla obodo ahụ dị ka ha mere ha ka anyị mere ha asaa nke akpụrụ nwanne ha nwoke pụrụ aka ya mba na ha chọọ ihe ọ ga-eme mechaa onyewe ha nsogbu n'oge na-ete aka. Emecha ihe niile ime mechaa ihe niile nwere ike ime na-eke chọọ na akpọrọ ya wee matakọ na ala Imo steeti anyị wee bie ya ebe a. So mpam bụ oge bifo mpama nwụọ ọ gwara ya agwa na ihe ọbụla o ekwe enu ya wee nwụọ na mba ya elikwe ya na mba. Otumọdụ n'oge ọgwụ ọ pere mpe samadụ juwa ekpere mpe juwa ya gịnị mepere na ọ na-eji eme ụmụ ihe ndị ahụ na-agaghị eli gị na mba. Ọkụ na-aghọta. Ana m aghọta. Oge ọ nwụkwara na ụbọchị ọnwụ na Lagos ọ nwụrụ na Port Harcourt ebe ọkụ na-enwuli elu. So anyị gbakwara na mbọ na-eke chọọ na anyị kpọrọ ya kpọla ya be nna anyị wee lie na be nna anyị. So even one of my friends nọ n'ebe na-arụcha ọrụ ozugbo nna ha nwụrụ akpọ ya lawa na Igbo. Otu nwaanyị ụmụ amakwa m. Okay. So emechekwu. Chọrọ ịkpọ maazị biko ọ wụsị na ọ ga-akụwa mkpụrụ anyị kụwatụrụ anyị ọfụma ihe mere ọ na-eju oju otu ahụ. Ana m aghọta. Nọ n'ihe moto were anyị wee na-ege and egwu ị na-akpọ mara mma. Daalụ nwaanyị ọma. Ike ọ ga-adịrị gị na mma. Ise ma gịkwa. Daalụ. Ka m nwere ikwu na ihe gbasara gị okwu. Okwu gị riri nnọọ mma ajụ maazị mma agbalị nweta maazị ka ọ bịa gwa anyị ihe mere o ji edo otu ahụ. Ọ dị mkpa. Afụbeghị m onye Igbo eliri na mba afụbeghị. Ngwa na ọ dị mma. Ibe ife na-enweghị ego ndị ụmụnna ya dịka nwanne gị nwoke ahụ ikwu na ọ nwụrụ na Lagos ka ebe dị. Na mmiri. Akwemecha ebule ya ebe nna ya bi. Ndị be anyị gbakọtara aka wee n'ihe niile ndị obodo ahụ chọrọ. And the funny part na ọnwụhụ na port ebe a ọ nwụrụ na ọnwụhụ na Lagos ebe a ọ nwụrụ na a na-akpọ ya Ọnịcha mmiri ahụ ewee buru ebute ya na Lagos ebe a. Wow. Sorry. Ọ bụ na Lagos ka ebutezi ozi ebe ndị Lagos ndị ala claim we na-eke chọs na-agbara ya be nna anyị. Insightful. Daalụ nne mma agbalị ka m nweta maazị. Okay, nsogbu adịghị. Ike o tụpụzie gị. Ise. Nwada Igbo Nneọma. Ọ kwefughị ihe m ji sị gị na ala Igbo. Ala Igbo omenala anyị. Okay. Ihe ọma. Nwada. Onye m ya na-ekwu. Chibike ka gị na-eme. Chibike baby. Chibike ka ebe ị nọ ugbu a ị nọ na ụlọ ka ị nọ n'ahịa? Anọ m n'ụlọ. Okay. I'm the sure na onwe onye na-achọ gị okwu n'ebe ị nọ. Mba. Onye chọọ m okwu mgbapụ n'ime na. Ịgbapụ n'ime? Ahụmacha nso. Ya,
my dear, onwekwa onye alụ ya chọrọ nsogbu o. Mụ na gị nọ na the same level. Ngwa tinye ọnụ ihe anyị na-ekwu. Dịka isi wee kwuo, o nwere ofu enyi m nwoke na Lagos ebe anyị na-azụ ahịa. Anyị zụtara ahịa, ọ chọọ ka ọ na moto gbuo ya n'ụzọ. Ana m afụta ya, eme ihe niile na-ewe bunye anyị ihe na Lagos ebe a. Anyị buru ozi ya bunye ya na steeti be anyị. Ana m afụta ya azụrụ na igbu onye ahụ na Lagos ebe a ya ọ ya dịka mebi onye ahụ nwụrụ mmadụ. Nwere ihe niile n'abalị gbaa maịk buru ozi ya bunye ya bunye ya niile. Mụ ọ na-adị m ka mebi ebe na-awụ dị nna ya, ọ na-adị ka mebi onye ahụ enweghị mmadụ, onye ahụ wee fere efu na enweghị mmadụ. Oke, Chibuike, ị ga-asị na ọ ya mere o ji dị nnọọ mkpa ibulari ozu onye ahụ ala nna ya, ebe nna ya? Ọ na-adị nnọọ mkpa nke n'obodo ma ndị ebe a na-ahụ onye nwa na cemetery ka na-eme ya. Mana ndị Igbo anaghị alaiki ha na-eme nke ishọ mebulari ozi ha buru ya na ya be nna gị mee ya ebe ahụ. Afụbe m onye Igbo nwụ na Lagos a eme ya na Lagos a, mụ afụbeghị. Oke, gị nwa afụbe? Mụ afụbeghị. Ọ dị mma Chibuike, daalụ. Ka anyị maa ma onwe ihe onye ọzọ ga-ekwu. Daalụ nwanne m nwoke. Nganga Igbo Radio Show na Hot 93.3 FM ka ị ka na-ege ihe anyị na-akpata. Isiokwu anyị taa wofu n'ime omenala Igbo. Ka ihe meenụ ọ na-awụ, achọrọ m ịkpọgode maazị ọkwa nụrụ ihe nwaada Igbo Nneọma kwuru. Ọ chọrọ ka ị bịa ka ị gwa anyị ihe mere o jide otu ahụ. Mana nke kachasị ewu, ifugo onye Igbo nwụrụ na Lagos nwekwanụ mba ọzọ eliri na mba ahụ. Ehihie ọma. Ehihie ọma. Kịta ka ị bịanụ. Ke ka ime? Gịnị wee aha gị n'ebe isi akpọ? Aha m wee Emmanuel Ekwonta. Emmanuel, nke ahụ nke izizi gị bata n'ihe anyị na-eme ya itinye ọnụ. Nke a bụ m ezigbo. Maka aha gị adị m ọhụrụ. Ka ebe isi akpọ again, Emmanuel? Na ebe a na-akpọ Yaba na-akpọ. Lava? Yaba? Ama m na onwe onye na-achọ gị okwu na Yaba ahụ. Mba. Ana onwe ihe na-eme kwesị ka anyị maa ka onwe nke na-eme gwa anyị na. Onwe ihe dị anya na-eme ọ ndị mmadụ, ndị ji okwu, ndị ji ụgbọala, ndị ji ndị osote na-agbagharị nwere nsogbu. Okay, Chibuike, sorry, Emmanuel. Ifunugo onye Igbo nwụrụ na mba eliri na mba? Afụgo m. Gwa anyị ihe mere nụ. Onye gburu onwe ya. O gburu onwe ya, ya suicide abi? Okay. Na ihe arụ n'ala Igbo. Okay. Nchekwa ndị omenala Igbo, onye gbuo onwe ya, ọ nwụrụgode n'ọnụ a ga-agasị n'ego na-abịa ọzọ. Ebe otu echi ahụ mee, asị na aga ebunata onye ahụ n'ọnụ na a ga-egbu ebe ahụ ọ nọ. Site na o gburu onwe ya? Ma mbulata ya ọnụ maka na ihe ọjọọ n'ala Igbo, ọkwa na ihe ala na-akọ onye mere ejide ya na mba. Mana ewezuga nke ahụ, onye ọbụla nwa afọ Igbo ebe ọbụla ọ nọ, ndị Igbo na-akaba arụ. Otu na-ebi ya bụ n'ahịa ụlọ ga-elie n'ala Igbo. Okay, ya ihe na-akọwata awụ that onye ọbụla awụ nwa afọ Igbo ewezuga na onye ahụ gburu onwe ya, onweghị ga-eme ka elie ya na mba, mana ọnwụ na o gburu onwe ya maka na ihe alụ a ga-eliri onye ahụ na mba, ọkwa ya? Onye mere ememe. Okay. Maka na ọ wụrụgodị na onye ahụ nọ n'ụlọ mee ihe dị ka agaghị eli gị n'ama, a ga-ebu gị gaa n'ajọ ọfịa gosi.
So ndị okenye na-asị na ihe efu eme ya tọwọ ihe ọjọọ ka ọ gbafuo ebe dị anya. Okay. Ọ ihe a na-asọ nsọ. Ekwu onye ahụ ọfụma. Enweghị ihe ụmụazị Igbo a na-ezuzigharị. Onye gbuo onwe ya dakwa ya ọfụma ndị ọzọ na-ezigbo ya. Mgbe ala wee lọs igbuo onwe gị a ga-eme ka maa na emeghị ihe dị mma. Okay. Ka o nwee ike mee ndị dịkwana ndụ onwe onye ga-eso ka a ghara iso okporo ụzọ ahụ. Ị ga-achọ ndị ga-enyere gị aka onye nwee ji nwee ụmụnna nwee ndị so na ha si wee ma ndị agbata obi onwe ka o si wee dere gị kọwatara enyere gị aka ọhịa ichetere m ewejiga ihe dị ụtọ ahụ ụfọdụkwana nwere ike awụrụ onye mmiri iri ọhịa ọzọ ga-emekwa maka ọ na-eme mgbe ụfọdụ mmiri rie mmadụ asị na a na-eli onye ahụ n'akụkụ onye ga-eme ọzọ mfegbu adịghị eji onye ahụ gawa n'ala Igbo mana ewejiga ihe ahụ ama m ihe ga-eme onye bụ nwafọ Igbo nwụọ agaghị ekwu ya laa ọnwa ga-eli ahịkwara onye ahụ daalụ Emmanuel daalụkwa Chukwu gọzie gị nnọọ na ọ dị na nsọ iwere ndụ gị n'ala Igbo Emmanuel na-eme ka anyị mata na agaghị eli onye ahụ n'ebe nna ya na ọ dị nsọ na ihe ga-eme bụ na a ga-eli onye ahụ na obodo ahụ si gị ka m gaa nwụrụ mmiri mara ma enweta maazị maka ọ dị mkpa na m nwetara maazị ka ọ bịa kọtụrụ anyị ihe mere ihe ya jidiri dị ụta maka nwaada Nneọma sigo na ọ na-eche so maazị biko n'ọkwa ebe ị kwesịrị ịnọ ka m nweta gị o anọ m abịa si ka m gwa gị na nganga Igbo ji iwe bịa iwe jiri ohi agwago m gị n'iwe niile anyị ji abata n'ihe anyị na-eme ebe a wụ nke jiri ohi so ị na-ebe ị nọ na-ege anyị na-eme gịnị just na-enwe nnọọ obi aṅụrị maka ihe niile anyị na-eme ebe a wụ ihe gbasa gị agwara m unu na mma agbalị nweta maazị agbalịgo m akpọgo m ya ọzọ kpọọ ya ọzọ ma m na mma enweta ya ma m enweta ya taa ihe mma agwa gị ka ị ebu n'obi wo ma m enweta ya taa mma enweta ya mgbe ọzọ mma agbalị nweta maazị maka ọ dị mkpa ka anyị mara ihe mere ihe a ji dị taa nwafọ Igbo nwụọ na mba asị na agaghị eli ya na mba na a ga-ebulari ozu ya ebe nna ya tupu elie ya Iyoma daalụ nwoke ọma biko gaa n'iru hi n'ikom nwoke ọma njeje mba ngwa gwa m ama m na ị ya ama ihe mere o ji dota ngwa gwa m ihe merenụ ọ wụ nwafọ Igbo nwa na mba asị na ya ebulari ya ebe nna ya tupu elie ya n'ịnwa n'iyo ngwanụ tinyenu maka ọ dị m ka netwọk ebe ị nọ dị ka o nwe ka o si dị netwọk gị o nwe ka o si eme m nọ m anụchi ihe na-ekwu ngwa kwuenu so afụọlụ nwafọ Igbo siri na obodo so afụọlụ enwere one of my friend so I grew in a village so I knew a lot of them everywhere so na ya na ya ya ewedere na ike nna ya so sisi ebe gara na nwa Igbo nwa amaghị ọ nwere ike amaghị omenala ihe si na
our grandfather. So when I'm out, so I know you go deal with it. So when you go back to one only for ya na ifube no nwa figba eli na mba ọ dị mma nsogbu adịrọ daalụ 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 nwoke. Yes agwago m gị na ihe ọbụla niile m na-ebute ebe a wụ ihe gbasa gị maka na ịwụ alaba m ịwụ nwa afọ Igbo anyị ka anyị hapụgodo spresipresipresipi ka anyị kpawa maka nwaanyị ka anyị kpawa maka ndị Igbo anyị ka anyị kpawa maka ihe gbasa anyị nwawụ ndị Igbo maka gịnị anyị wụ otu anyị wụ ofu ebe ọbụla anyị nọ anyị wụ otu anyị wụ ofu go to the east west north and south Igbo wu Igbo ana Igbo amaka ọkwa ịma Igbo amaka ebe ọbụla ị nọ ikwute na Igbo amaka tiwe ya n'oke olu si Igbo amaka onwe onye nọ gị n'akụkụ sigoro ya kpatụgoro ya aka metụgoro ya aka sị ya nne ma ọ na ha n'Igbo kpagoro ya aka sị ya nne nna ọkwa ịma na Igbo amaka ọ na-ene gị anya ka ị na-apụ ala sị ya hapụ ihe ama m ihe m na-eme anwụọ mmanya anya doro m nọọ ama m ihe m na-eme sị ya Igbo amaka maka Igbo amaka otu n'ime omenala Igbo anụgo m ya asị gị in fact isiokwu anyị taa o buru ibu ọchịchị ụmụ maka ile ya anya onwe nke a na-asị onwe onye gwara m ugbu a sị m na eli onye ewu na o gburu onwe ya na-eli onye ewu na o gburu onwe ya na ọ dị na nsọ ili onye ahụ n'ebe nna ya mana anụgo m ka a na-asị na spirit onye ahụ n'onwe ka a ga-eji ili onye ahụ spirit onye ahụ apụtakwa nyewezie ndị ezinụlọ ahụ nsogbu nke ahụ dịkwa nwee nke a na-asị na onwe ihe mmadụ ya eme agaghị eli onye ahụ na front yard nọ na backyard nke ahụ dịkwa in fact omenala erika biko mana ihe na-atọ m ụtọ oge niile na ncheta omenala Igbo wụ na nke anyị wụ nke anyị anyị bịa n'ala Igbo ịma hapụ omenala mewe omenelu ka ọ wụ ya maka ịhapụ omenala mewe omenelu I laugh in Chinese godo ihe ga-eso ya nnenekwa bụ m aja dịkwa ya I don't know what will happen mana m na-ajụgodi gị nwa afọ Igbo bi na Lagos ifunugo onye Igbo nwụrụ na mba ka ọ hapụgodi bụ Lagos ka ọ wụ Port Harcourt ka ọ wụ obodo oyibo ebe ọbụla nwụọ na mba eliri na mba na ala Igbo ya ihe anyị na-akpa taa mana tupu ma hapụ taa mma gwa gị ọzọ biko sowe anyị na Facebook nke a wụdị na m na-ayọ gị ayọ nke a na m na-asị gị don't you try it eji m ego oyibo na-agwagodi gị sị gị gaa sowe anyị don't try not to in fact onwe ihe ga-eme kpọọ everybody ma sị ha sowe anyị na Facebook sowe anyị na Twitter YouTube Instagram everywhere follow we follow you follow us I follow you na Facebook wụ nganga Igbo ịba na nganga Igbo ị ga-afụgodi ihe anyị mere na mgbe gara aga ma nke anyị ka na-emekwa eme ma nke anyị ga-emekwa echi niile fụgodi ya ebe ahụ ịba na Twitter baa na Instagram ị ga-esowe anyị na-afụkwa ihe anyị na-eme ụmụ ihe dịkwa ga na-enyekwa gị obi aṅụrị ga na-esowe anyị ebe ahụ na-edetukwara anyị ozi nke wụ nke m ma agwa gị taa wụ na ihe mere eji si na onwe ha ka onye Igbo nwa na mba ka elie ya na mba nọọ iwu
na ya ebulara ozu onye ahụ ebe nna ya tupu elie ya. Ịnụgo n'akụkọ ụmụ Igbo kpọrọ m ihe akọrọ na ndị kwuche na nyekwa life experiences ha nwegoro. Maazị mma akpọta ya mgbe ọzọ. Anyị ka ga-ekwukwa okwu a maka ọgwụba ebe a. Nke ahụ ka m na-ekwe gị nkwa ya, anyị ka ga-ekwu maka ya ọgwụba ebe a. Mana tupu mgbe ọzọ anyị ga-ekwu maka ya, ka o doo oge anya n'ihe emume anyị na-adị abịa Tuesdays, Thursdays and Saturday 1 to 2. Aha nke m ọgbanwebe ọka ụkwa ego bekee, mana aha m doowo ego okoro. Na-asị gị ihe niile n'ụwa awụ nwayọọ nwayọọ. Kachi fono. Nganga Igbo. Ọsọ pụtakwano.